abịa n'ihe gbasara eke hit eso m na ndị izi bido gwawa eke hit si ya etu a gọọmenti tigoro iwu ka a ya esisi wee na-edowe ọnụ akali ụka maka ihe gbasara ọdịnala na Anambra steeti wee kwuo wee sị na onye ọbụla chọrọ ịpratisi native doctor amara ya amalụ ma na ị na-eme dibia nọrọkwa na social media na ihe agba mbọ bịa identify ya yourself with gọọmenti. Eso m na ndị izi bido gwawa eke hit nyakunye ka o jeje kọwa onwe ya na gọọmenti. Ibunu mgbe ndị gọọmenti bido kpọba ndị dibia mụnwa ukredo so wee bido gwawa eke hit nya jee n'oge ka o je identify ya himself ka ndị gọọmenti ji na-abata na kpụrụ ya akpụrụ mgbe ọwụrụ humiliation and embarrassment. O wee gecha okwu wee kunye jebe na gọọmenti. Na gọọmenti ji eke hit ndị na-agwa ibe ahụ his followers and fans and ndị na-worship with him. Na gọọmenti ji eke hit abụrụ na eke hit adịgo guilty maka na o nwere court of law kwugo na eke hit adịgo guilty and o nwerekwa ihe gọọmenti gwagoro anyị gbasara eke hit na nchọpụta chọpụta. Eke hit is under investigation and ọ bụ na gọọmenti investigate si eke hit aki adị ọcha ma ya arapị ọnaba. Ọ bụ na aki adịrị ọcha onwe egwu bakụrụ ya ọgba ma gị mara amalụ no investigation ka gọọmenti na-eme. Eke hit ji wee nọgide ruo va mana ọwụ na-enyochagide eke hit ọwụ na aki adị ọcha maka na gọọmenti na suspect na ụfọdụ ndị dibịa na-agwọrụ ndị omekome ọgwụ ha ji eje ọrụ omekome. Gọọmenti na suspect na ụfọdụ ọgwụ ndị dibịa na-agwọ the against na promote vices in the society in the state. Ha wee chọkaba investigate ndị dibịa ama ama bụ ndị na-apụta na social media ekwu okwu dịgasị anya ndị ama ama. Ọ bụrụ gị agwa gọọmenti ndị ba ya akpụ na ba amalugo ndị wu prime suspect ndị wu suspect of ihe a na-agbalụ. So n'ibe na-agwa ụmụnne eke hit na ndị be eke hit unu akụ na mgbanụ na gọọmenti ji eke hit. Gọọmenti wụ nke anyị. This is a democratic system of government and the governor na-achị obodo ekwugosi na ya achị obodo a ṅụọ onye ọbụla iyi as an oath na ya achị obodo a with all his mind na ya achị obodo a na nzuzo na ya achị ya onye ọwụ na afịa ọ bụrụ ọchịchị onye kwuo uche. So n'ibe na-akọwatarụ na abụrụ na gọọmenti ji eke hit na ala amaghị ikpe ọnwụ na-atụ gị nga o nwere onye atụrụ nga no investigation ka a sị na aka na-eme. So na ọ bụ na investigate che eke hit ọwụ na aka ya dị ọcha eke hit anababie mana gọọmenti ya agba mbọ gwabasịba na ibe dị etu ka anyị achọzi na society. Ibe dị etu ka anyị achọzi. Ụmụnne eke hit agbakwuo mbọ na unu aghara arapụsị nwanne unu ndị Okija unu ya agba mbọ unu ejekwa na-ajụ ese ka unu mara ebe asụlasụ dobere ọdụ maka ọwụrụ na-apalụzi eke hit onye ọwụ na-edizati anya. Mana ibe ji wee sọpọtụ gọọmenti ka a mara ihe ụtụtụ ndị dibịa na-alụ bụ ka anyị mara ebe mmiri si baa n'opi ụgbọgụrụ na be anyị because we need sanity in our state. Oke na ọrụ dịlụ gọọmenti wee gba mbọ fụ na nchekwa obodo the lives and properties of citizens and individuals are well taken care of. So n'ibe gọọmenti na-eme amaka mana ibe anyị na-ekwu okwu ahụ ka gọọmenti gba mbọ ba chekisie onye chekisie ọwụ na aka onye ahụ dị ọcha adụ onye ahụ ọdụ gbazielie si ya na ebe gọọmenti chọrọ na ebe gọọmenti achọzọ. Ụfọdụ n'ime ba amara agụ ma amara ede so na ihe agụpụta dị lọ kọwalụ ya anya n'Igbo ba amalụ so that ọ bụrụ na ba malụzie bido gwụgharịkwa ibe gọọmenti kwugo na achọrọ in the society or in the state ịma na ikpe amaba ma gị mara amala na ignorance of the law is not an excuse. Mana be that as it may be anyị echeki isi ọwụ na aka dị ọcha aka eke hit dị ọcha
ọ ya anata maka na etu ekeghị iti nọ ka all these reverend fathers na-eme adoration si wee nọrọ gbanwee followers nwee ndị believe na mmụọ na-efe ekeghị iti believe na mmụọ na-efe nwee followers nwee ndị believe in him ọ sịba na mmiri nsọ kaba ya aṅụ progress abata n'ihe ba na-eme ba ekwete golu dị mmiri nsọ ṅụọ. Faith is the substance of things hoped for and the evidence of things not seen. Ihe ọhụụ na iji okwukwe wee believe in ya emeli mana ụka mana ọdịnala. Catechism wee sị na okwukwe bụ onyinye mmụọ Chukwu ji eme ọgọ nke na-enyere anyị ka ikwelụnụ yara ịtụ uche ọbụla n'ihe Chukwu egosina so ọnwụ na aka ekeghị iti dị ọcha si akụ na mgbanụ na ekeghị iti ya anata and before nata gọọmenti ya akụziri ya gbazieri ya na nekwe ka o ji na-adazikwa n'iwu gọọmenti dere ede na ọkwanụ a signed law under the state act. So ana m asị onye ọbụla gbaa mbọ ụmụnne ekeghị iti gbaanụ mbọ ka unu jee na-ajụ ese nwanne unu malụkwa ka o si wee nọrụ na onye ọbụla ji eze okwu gọọmenti ga-anatakwa na o nwere onye asị na ọ ya anọgidezi.